Ya MUMU man. No, I'm not pulling out canal is really yes. Look. Oh, can't see you back. It's going over that. It's no young make it. A wood take a simple young man. I give ah, you know, when Frank. My children want them in a Frank. I'm to Frank. Oh, got the Hebu. Nemo, Hebum baby, woo. The lock. Ah! Like a green name. Will you win them? Oh, now who can bear you? Will you? Oh, now who can bear you? No, someone now who know. Where can we become it? Oh, you must be here. Or one. Oh, you must soon be here. What the gun soon be here? No, Bagari. The girl soon be here. Nemo, let him bear me. And let the him bear. Abraham be John them. John. Monaco, then I'm not going to walk. Somba, Mamma John came my room. Additionally, very John. And when you walk like a John. Okay. Mam John, I'm not room. And I'm never can the walk. What the kids just village be a view of that. Where village, your mother been a village. Then you gas side down, cacking out. Okay. Make it was you. The lock. They had more soft loss. I will be cool. Mama, go him the guy again. The Okay, it's okay, maybe. So one up in some fair part and Miss here, eh? Go back to this, Mamma, and do come this your side. I want to go try. Come, Jessie. Ma, actually, my mother, Biko. Oga, Madam na
mmadụ ka m bụ. Ebe. Ọ mụ onye chọrọ ọrụ. Ọ bụ onye na-achọ ọrụ. Ebe niile iji eji ejiji ka isi ma. Iji eji ejiji ka isi ma. Biko, were ka ọpa dịgoro ihe mmiri ka ṅụọ biko. Akpịrị na-akpọ m nkụ biko. Bịa nye m mmiri ma ṅụọ. Mmiri oke juru oyi ka eletu m ga-esi mee. Tụkọlọta ya ọnụ. Nke juru oyi na nke dị ọkụ. Hei, Chimo, nye m mmiri na-anụkwa Igbo. Onye nwụrụ na-akọkwanụ biko n'ime. Nye m mmiri ma ṅụọ. Hei. Isi ya m na paakị, paakị paakị. Ụtakịrị isi ebe ofe ịbata sị na ọ na-achọ ọrụ. Ahụ ọdịdị onye a. Hey! Enwekwa ka mmiri asị atụ. Nwoke ebe mbata mmiri. Ọ ma ebe m ga-aga anya ọchị. Ebe m ga-anya mamị. Mgbe m batara ka m hụrụ nwa ọrụ. Njọ ya elebe ebe a na-anya ọchị. Ozi m ga-anya mamị. Ka m leziri anya lekwe ife dị ha. Mgbanye metụzie mmiri aka, mmiri ya dịrị ọkụ. Metụkwa ya aka ọzọ, ọ biri oyi. Ọ ya ka m... Isi na na-anya mamị. Ọwụ na mmiri ọkụ mmiri ya. Asịpụtụkwa enwere ihe ntagbu mmiri ọkụ ya egbu na ya. Onye na-agba dispensa. Dispensa na ala gem si gị gaa na-ezipụtara m. Nwata ihe na dispensa. Disposa. Dispensa nwatakịrị ka. Enweghị dispensa m hụrụ. Enweghị dispensa kwa.